Na nwa virgin and loveth. Ka ifo how criminal ndị apụ. Na mgbe loveth bịa na nke nwa virgin, Jesus nyere nwa virgin, God of nwa virgin nyere loveth ụlọ. Ọkwa na ka nkozi elu gị na ihe ga-eme ka ị mara na nwa virgin na loveth mere ihe a pure arrange. Oh business, o tego orange when. O nwere mgbe m fight. O nwere mgbe nke ọ sị na one girl bụ onye Igbo ukwu. Ọ sị the girl, n'Igbo onye Igbo ukwu, na egburu mpa gị. Na mpa gị bịakutere ebe ya na-agbago step. We bịakutere ya chọọ ịkast ya chee na ajọ mmụọ, ya chi cast ya na ya ọsị mba ya egbukwenye na nwa ya na-abịa ekpere na nke gị na ya chọrọ ka egbuo ya otesi igbu ya. Free nwa virgin is na tie ndị na Igbo. The guy say, yes, it's true. They killed him. So ndị gburu na mmụọ ka ndị ụka na ndị eje gbagbushi ma fish magnet. Unu chọrọ ije gbu ndị gbagburu. Soludo ka ọ dịrị chụta ndị nke ahụ ya, ndị ori, ndị ụka. Soludo ka ọ dịrị chụtawa ndị nke anyị fụrụ anya nke onye ọbụla ama. Nke onye ọbụla ama ndị ori ji egbe gbagbu akpọwa soludo. Nke ndị ụka na-eme nke anyị amahụ. Ya ka Jizọs na-achọ spiritual. O gburu na mmụọ. Mana iri holi na mmụọ taa. Ị pịara ọkụ n'abalị nye pịa ya na mmụọ, ị pịara ọkụ practical. Otu onye ọbụla na-asa pịa ọkụ wit nwunye wit ọya nwaanyị. Iriche style nke iriwe style nke ọzọ. Ichetọghọ mmụọ mgbe na-eri ihe niile ahụ. Iriche erijuo dajuo mechacha ma nke mere n'ọnụ. Ịpụta ụtụtụ kọwara m akọ spiritual. Ị na-ese anwụrụ. Ị kwesịrị ịpụta ụtụtụ gwa m ka isi pịa ọkụ na spiritual. Kpọrọ m je gosi m. Ị na-agwa m ihe na-eme na spiritual through practical example. Ị kwesịrị ịkpọ m na mmụọ mfụ gị na mmụọ ya kpọọ okwu na mmụọ. Ịpụta practical na-agwa m ihe mere na mmụọ with practical discussion. Ndị ori ndị ụka. Amado ha ga-egbu n'ofu ofu ọcha na arịrị na-egbu unu. Ụfọdụ n'ime unu na-achọ nwa. Ma nwa ga-ele ka gị na-ekpe ekpere. Kpesiwe ekpere ka echekwana eje ife imere onwe gị. Bịa gọrọ nwa zuo ike. Now, na ezi Elijah nwa baby virgin with loveth. Ka nkozielu unu. Nwa virgin je were video loveth tinye na cinema fa. Ihe abụrụ ihe mere, ihe mere 2 weeks 1 week before the program. Fa arrange chego with loveth. We were the video born ya na CD. Tinye na their cinema. Na-egosi na television ndị na unu ekpere nwa virgin. Na mgbe loveth na-enyezi the testimony. Even na nwa virgin si gosi ya, ngwa si gosi. Na keke si use brain no like this. What's called me Igbo na anu ndị. Kuzu mu Enugu state ti. Yeah, woman na nli, ụmụ ọgụ aka Ezeaku na anu. Ozukwa ndị nka na obuzuru ebuzi ka nna agwa okwu. Ozukwa mmụọ Nsụka Asadi. Ozukwa ndị ụzọ wani ka nna agwa okwu. Ozukwa ndị isi ụzọ ka nna agwa okwu biko. Nwabe unu kirie the video nwabe jisiri ngwa gosi anyị ha Chineke mere gị. Ndị operators nọ na device system wee shoot the video na screen ụmụ na-ekiri ebe a. Ha nchetua maka ihe na Jizọs na-emere ha bụ so ego. Onye bịa ebe ọ na-asị m na-enyere 1 billion, na-enyere 4 billion. Gịnị bụ ego? Ego onye ọbụla na-enweta eri ndị. Ha na-ekwukwu billion. Ha na-ekwukwu reality of life. Na-aka akụ wee lụọ ihe unu ji eje elu ka unu chọrọ inwe ego. A lot of you chọrọ inwe ego. Ụfọdụ nwetakwa na-enweta sị na ga-egbu gị n'ala gị. So ị na-ejesizi okeke. Ka Jizọs nye gị protection. Ka onye gị. So ọ bụ na irube horo Jizọs isi doo ogbenye ihe obi gị na-agwa gị. Ụfọdụ n'ime unu na-agwa ọchị m na Mathias Ezeaku jere India sikwa oche onwe ya bịa na were ndị mmadụ ebe na m sikwuru onwe m wụcha ọgwụ. Ihe nji sikwa onwe m bụ eziokwu na aja anyị. Eziokwu na since ị na-akparị m make an off statement. Ha isi kpọọ m ewu. Come on, make a good off statement here. Bụ Ezeaku na-ekwu bas. Na mgbe the girl na-enye the testimony. So nwa virgin ngwa gosi ụwa ihe Chineke mere gị ndị na-play the video play zoom ya ha tie ya ụmụ were nwa virgin no chain go their brain na-arụ ya arụ. O kwuru ya. Na ihe na-ekwe ebe kwesịrị ịdị na-ewu na iwe mana ya kpuchegodo na chọọchị na ya chain no brain na-eche na-arụ ya arụ. Ọ gị na ndị chain brain ha ya na-eme gị. Okay, gosi the video. Loveth na gị na ọrụ cast izie ijedowarụ na na-eme loveth arrest. Damage control. Nwanne anyị nwoke ezigbo ọyị m nke m si ya ribere onwe ego. Ejima nwa virgin. Pụtasị na afọ mmadụ na alụmaka ụdọ. Afọ fada na alụmaka ụdọ. Elijah Enugu ọfụ onye na-eri eri ga-eje set be gị up with loveth. Elijah Enugu onwere efe. Mechako plan ndị ya wụgbo on Friday ma ị n'ode game program nke ma mmiri ya ma ihe niile nọ na-arụ ọnụ juru aka nọ ebia wepụta time mụnwa magodo house ka tight nna adị ọ bụrụ ha na-eme program na-eri ndị mmadụ 3 or 4 times in a week
Geje so ndị nwe sense unu believe onye na Elijah Enugu kpọta loveth na afọ onye ya kwara Reverend Father alụmakodo unu ewelo za amụma bụ amụma gwa ya onye ọrụ alụmako na Fozi Vision alụmako ka eji za vision alụmakodo na afọ alụmakodo Elijah Enugu enwezi ọ na-eme onye bịa sori loveth ka e wee bịa nye effect mba ya na mekwu n'eziokwu Elijah cannot do that. Ọ dị ka ihe Elijah na-emebe nwa virgin na agwa na anya ụfụ na Elijah kụziri nwa virgin ori onye nwa papa ya n'igwu ndị mmadụ wayo. Okay, na ka e place the video ọlụ cast eje kpụrụ loveth ekwesịrị ịkpụrụ loveth ka ekwesịrị ime loveth ekpere ka o chiere eche na asị forgive 70 times 7 well biko toonu ha ndị chenere chen nwa virgin na-echene brain ha toonu ha ndị chenere chen anyị na ndị chenere chen na-eme ka ya toonu ha ndị chenere chen ndị chenere chen akpọ unu ndị chenere chen na za isa mpunu si no chen go brain unu I'm waxing the brain of my people to reason onye ọna na-eso m and me make your brain expand to reason for your good o na enwunye gị ka fibroid na-egbu isi na-eme ọ bụ na enwere gọọmenti na-alụ ọrụ so egwu a na-agụ ebe a you cannot sing it yes because enweta onye na-reason of a state iwepụta na state gụọ egwu a na-asị o mere fibroid ọtọ na ọnwa baby makwa egwu a bụ damages obu n'iru Chukwu na aja anyị egwu a bụ terror that is obu nnukwu damages ịpụta egwu egwu si na Jizọs mere fibroid ọtọ na ọtọ baby fine boy ayi tona ndị chenere chen ndị chen tona ndị chen ndị enwe uche ọ bụrụ obodo na-alụ ọrụ igwu ude gwa ije ko prison because you are deceiving people. What we should be talking, how can we prevent this fibroid? Ụmụnwaanyị ya kana n'ụdị n'oge jee check onye ọ na-anụrụ dị 18 years ibido ọmụnwa nwa n'oge ma fibroid na-eme go and check it. Ọbara kwesịrị ịpụ na alọ na-akpọkọ dị 20 dị 23 24 you can go university 25 you can go university 26 inubeghị 27 iwe na ọ dị 30 fibroid akpụkọgo n'afọ ndị mama anyị one ka fibroid mere mgbe gboo by then fibroid akpọgogo n'afọ gị icheche ozi na Jizọs ga-eme mgbe anyị nọtakwara di o maka ị ga na-ezoro di gị ihe ahụ maka ọzọ onye ruo 30 na-emezi na ọchasị bute ọcharụsị bute mgbe ị nọtaziri di ahụ izokwere ya fibroid izokọtazere ya fibroid wee openze up iwe jeme fibroid inweela ọkụ emete gị dị ime ọkwa na ọdama ejigo ma ndị ime ma ndị ime jee gọrọ nwa bụ na gị na di gị wetara nwogo gọrọ nwa ịchọ ọkwanye rapụ di gị chọrọ igote nwe rapụ di gị ka ọ nụta nwaanyị ọzọ ụnụ nchebiri iburuzie nne tere nwaanyị ahụ nọtara ọfụrụ ekpere ya ekwe gị nwandị isi mmiri ọkụ gwọ nwaanyị mmadụ isi ogodo mmiri ọkụ wọnsị na di gị na-akpọ ya nke a na-akpọ ụlọ nke ahụ mụta nwa na ga mere jebe fa anyị na-ekwu deliberi ndị chenere echen na-etu nụfa ndị chenere echen ndị nọ na chen nwa virgin sere miracle ngwa ka ezi ọpụta na ha na so ị chọrọ ịgwa m nkịta esi play the miracle na TV chọrọ ịgwa m na loveth na ndị ahụ crew member na work with it anọbe ha n'otu akpa nkata mee ka esi mee install edowe ya na TV oruo mgbe ozugbo play ihe ụwa ka Jizọs ihe ndị gọọmenti na-enye ndị ọcha ka Jizọs na-enye unu ebe a ihe gọọmenti na-enye ndị ọcha ụlọ ka Jizọs na-enye unu nye loveth unu na the same loveth Jizọs nyere unu na nke nwa virgin ka Jizọs je na-enye di na Port Harcourt. The same loveth nwa virgin na-asị na ya anụzi na akwa m ya anụzi the same loveth jekwesịrị na Port Harcourt use effort nọ na church and don't nwekwa ike ọ bụrụ na loveth emego this thing before nke nwa virgin ahụ ọ bụrụ na mgbe ndị aji mana ha na-alụ the thing ọ bụrụ na nke ha mete post ha na-enwe a lot of ndị ha ji ememugo a na-install video so na-epost one after the other enweghị m uche ha dị na ya na nke a cast bụgo a repost kwe nka mana aja anyị chọọ ime na ọka o si eme ihe enweghị ọ bụrụ na obugo ụzọ jee nke a before nke nwa virgin ọ sị mgbe eji post video nke ihe niile na moto na-eme na Warri kedu onye village unu jesigoro moto na tọtọ ya bepụtasị n'eze akụrụ mmadụ nọ n'ọkụzụ iji efu ya epụtasị n'eze akụrụ mmadụ nọ n'ojoto ịpụta na ebe nrụrụ mmadụ nọ n'ojoto efu ya gwa m onye a jechere moto na-ata na be unu nwere ọya na
Gwa m onye ahụ na abụnụ onye ebele ọkpa na abụnụ akabere ọkpa bisha na wori unu na wori unu. The same person Jesus nyere ụnọ na nke nwa virgin ka a na-enye di na Port Harcourt. Nna m Donald Trump agbanara m aka ebe ọ bụ nọ na Jesus na Trump bịa anyị n'ọgụ ọ ga-abịa join omenala bụ ụzọ eziokwu ka anyị dị n'igwe mere ihe na-achụ anyị bụ ajọ ndị ọchịchị na ndị ụka nwere ajọ mmụọ na village gị. ị nwere ebe ajọ ọfịa na be nna gị nwere mmụọ spirit adịghị eme exist anywhere. Ihe mere exist n'ụwa bụ mụ na gị nchọwụrụ okwute mapụ gị isi nwa spirit ya bịa blọk ya ị na-anụ chụba ego taba afọ dịrị gị na Naịjirịa. Ọ bụrụ na ị nwere health issue, ọ bụrụ na obi na-acha gị ọkụ, azụ gị niile na-acha gị ọkụ, asị gị na poison ọkwa ọsa, ijere ya n'eko jee chest x-ray fụ na heart gị na-apọmpụ ọfụma, ihe na-eme gị bụ ọsa. O mekwa m ọ bụrụ na na-aga toilet ọ na-acha black, ụdị ha na-eme gị gaa toilet ọ na-acha black ite na-egbutopụ gị ọsa. Ihe mere o ji achara black bụ na onye go ya intestine, so blood na drops na-emix with nsị gị ọ na-acha black. Ọ bụrụ na ọsa ụdị nke ya eme ma atụrụ nwa virgin na-eme 100 days fasting, mgbe ọ ga-ebido reality a ga-hit mgbe ọ na-alụ chakata aga ọkụ, ịga toilet ọ na-eji nji, mgbe aka ya asị na poison aba aga arụ. My brother, intestine gị na drop ọbara na nsị na ọ pụchazi ọbara na nsị, inyubi ọ ya acha black, ọ ga-echenji nsị gị akọrọ ọ ga na-acha black. Ọ bụghị poison. Ọ bụrụ na ị nwere ihe a na-eme ndị mmadụ n'ike, ya bụ gawa toilet ọkpụfụta otu a na-acha pure red, kedu ya na-akpị ya n'oyibo? Ezi ya na-akpị ya. Ọ bụrụ na dat na-eme gị gaa for surgery, pile bụ na na-enwe pile, gaa for surgery. Ihe eji ewepụ ya bụ operation. Inugo pile, gaa for surgery, nweghị magic iwepụrụ enyi ya nwanne nwere onwe gị. Asị gị ndị nke a na-erekwa ọgwụ na junction abịacha na edobe ofu onye na-agwọ nke ọ na-agwọ nke ọ bụ na ọgwụ niile na-arụ ọrụ ndị UNTH ya eme onye ahụ employ. Ọ bụrụ na ije obodo oyibo hospitals na India ebe a ka mịara ije wefa fụ Ghana politicians, Kenya, Tanzania, Nigeria politicians na hospital for ego ndị a na spend to live, imere onwe gị ebere. Ọ bụrụ na ị nwere ala gbuwere ya na gị mgbu, jee test ozugbo. Bụ na ị nwere bump ka ewepụ ya. Don't say ni ka bụ young girl my sister onye ọbụla ya anụghị ya anụghị. Onye ọbụla ya anụghị ya anụghị. Why o ji form kedu ọgwa ga-eji follow up kwa rise again? Ini na nna gwa na bụ ihe m fụrụ reality, ọ bụrụ ya kụziri na school. Now wetin I don't do, they say they work, they carry patients, they go on ọgwụ, they do health the very all the knock taste arụ mechanic, thyroid maybe change, upper arm maybe change, shock absorber pad maybe change. Onwere ya diche doctor na nurses with mechanic na arụ moto. Nke a ma arụtakwa na bụ nwugoro anwụ ndị mechanic agwago na ọnwụgwo tụ aka ọ dịkwa na health. Na ya the cancer na agwago na stage 4. Simply means no nwezi ya eme. Ona inwe will jede will. Ihe na-abịa ihe kwesịrị ịma. Ihe na-abịa ihe kwesịrị ịma mmadụ yara iji ya na-eyi ga-egwu. Unu mere ekpere unu mere na Imo State, mmiri mapụnụ shege. Mmiri jidonu mapụnụ shege. Unu na-ejighị ekpere kwụsị mmiri, otu aka ọ ya abịa kwe ma nje ekpere kwụsị ọya. Religion bụ scam. Nwana anyị nwoke were opportunity asị na ya na ha mmiri ka mmiri ma ụmụ atụrụ nwa veji. Na ya haziri mmiri. Akụkọ mụ na onwe m jikwa ọrụ n'Imo steeti ebe ahụ, enwe ebe anyị na-ata 100 meters road ebe anyị na road steeti. The boy butere equipment ya mmiri ọkọtọ nke izi kọtọ nke bụ ọsị na mmiri na-eza na akọtọ ma obere equipment ya narị si na ego m nyere ya agwụ ebe anyị na-eme steeti na ụmụ agwọ. Enwe 100 meter road anyị chọrọ ịta n'ime n'iru ya from the gate to inside. O mekwu ma fet udu mmiri ka anụ udu mmiri mmiri na-amụ ma atụrụ ha were umbrella eyuzu na umbrella were ekpere kpuchie onwe gị ka ị na-atala afụfụ mmiri na-ezo na ụlọ ekpere na tie umbrella nsogbu adịrọ.
Uche ozo nwoke ka ọkụkọ chiri Jizọs ekpuchi ozi ka ọkụkọ si ekpuchi agwa. Na-ene nwa virgin na loveth